otu birigokwanụ ndị be anyị bịakwanụ ka unu fụrụ ife na-eme ebe anụnwa o wee bụ na ndị mere okechọn a na-akọwa na o nwere nwaanyị fanyere ego ka o sie alụfa nni anyị eji wee mee mmemme unu na-afụ ebe a onye nwa ka nwaanyị sichalụ nni o wee bụ na ife dị n'unu na-afụ na kula bụ ife nwaanyị kupụchara oyi ebu wee na bie ndị ahụ si na fa emechago mmemme na fa achọzi ka fa gagharịa mee nyocha na nzacha ka fa mara ka nwaanyị fanyere ego ka o sie alụfa nni ka o si wee kedebe nni fanyere ego ka o sie onye ka fa batara ebe anụnwa wee bụ na galọn unu fụrụ nwoke a bụ n'aka bụ mmanụ oyibo nke a na-akpọ granọt oil ka nwaanyị a bụ oyi ebu wee na-bie juru ife unu fụrụ ebe a kịta nke ekwughe dị ekwughe ite niile a unu fụrụ a na-ekwughe kula niile a unu fụrụ ebe a na-ekwughe bụ ife nwaanyị pakịrị ka pakin stọ oyi ebu wee na-bie ndị a wee tị mba na ohe ka esi eme ọ na-akwụghọ nwaanyị ụgwọ ka ọ na-abụ onye akwara ụgwọ ka o tielu mmadụ nri osichazie o wee kee ife enyere ya ego ugboro na-abụ nya oke ya ụzọ na-abụ o buruzie otu ụzọ wee nawa na bie anyị makwa na ndị na-esi nri na-ewere ife mana ọ bụọzi ka ụdịka nwaanyị anụnwa weje a na-afụ ebe anụnwa na-egodo anụ mmadụ jego n'afịa nke a esi okwu ya esi nke agbụkwọ nke ndụ egota ka e wee sie nri nwaanyị buru ya dowe na akpa ka o buru na-abịa wee jezie na-eri nke na-egodo na ife mmadụ na-egodo anụ ekwesị isi wee si nri esiri esi nwaanyị buru ya dọba ọ narụzie ka o wee na-esi na biya ọ na-abụ na ndị kpọrọ okechọn anyeri ego ọ na-afa adịghọ mma iji ife adobe na befa wee na-eri na-egodo ofe ite ofe nwaanyị kupụrụ oyi eji wee ri nri wanye ka otu ihe ezi na biya ife ebupụtara ebe ha gbakwa obere ife mma agbanyere unu ka unu gee ka unu nụkwa n'ọnụ ndị a ka ọ ghara ịdịkwa ka ọma ụkọrọ ofu onye nọzi na kọmentị wee na-asị eleke ya na-abụ oru okechọn ebinye ya nri ọsị mba na ọ ya etete ya akwa ya ka ọ ghara iri nri ebe a ka mmanụ ghara ite ya n'akwa ti merie nke etekawe ọ nọrụzie na-eche tekawe ọ bụ na nwaanyị na-eti nri ya pakichaga ife niile ebe onye nke ọzọ nọ wee na-asị n'ịma na onwe ndị ya bụ fabi okechọn farichaa fasisi binyekwafa nke fa ya etinye na akpa wee na ike ọ bụrụ na ọ nwere papa ma ọ mama ma ọ bụ ụmụazị fa hapụ n'ụlọ wee pụtaba fa naruo ka fa nyefa nke fa ketarụ ka o wee bụrụkwa na ife fa wetalụ fa na fa jere okechọn so na ọ bụzie na fa request zie sekọnd wan ka ebutere fa nwaanyị tiri nri ya na-akọwa na nri ya gwugo na onye ọbụla bịara ebe ahụ riri nri mana nke ihe ebu wee na-ana na nya bụ ife adịghọ anyị ama na nwaanyị arụchago pakin onye nke a wee kọmentị ya wee sị na ụfọdụ ndị a na-esiri ndị mmadụ nri n'afọ jọrọ fa njọ ọpọ na fa ama na fa ya ezukwa hafụ ofe ife igotalụ ka fa wee tie nri zurukwa nke fa siri esi fa anọrụkwa na ya wee chajikwa nnukwute ego na ọ bụ na fa ama na fa ya ada ezu ụdị ochie ọ bụ na fa ya chaji 100 naira fe kee ya ụzọ na-abụ ọ bụrụ 50 naira fe zuruzie nke ọzọ n'ochi wee nawa mana nke anụnwa fa ya anakwa ya ego niile ahụ nọrụ na ya zukọrọ ife niile ibute ka e wee tie nri ebe onye nke a kọmentị wee sị na nke nwaanyị azụjere ipelu mpe mbọsị nwanne ya nwoke mere ife na onye nke tiri ife nri na obujeri ofu akpa rice jede na moto ya buru 2 lita granọt oil ụdịka lọba nwoke a bụ kịta 2 lita ya buru ya jeri dee na moto ya ebu wee na ahazirịrị akọta ma anụ ma ife etiri eti nwaanyị paakị na moto fa busitalụ mbọsị ahụ na ya bụ ife abụrụkwa obere ife ndị a na-eti nri bikonu onwe ndị na-ala ike iji tekawee wee na ọ bụrụ na fa richagoro ma ofe erigo ama nke unu ya esi wee buru ife niile ndị bịaziri okechọn agbara aka wee nawa nke fa ya ewenaziri ndị agadi nwaanyị na agadi nwoke na ụmụazị fa hapụ n'ụlọ na-ekwe ma ọkụkọ ndụ nwaanyị nwepụtara ọya anwụ wee na ọ bụrụ na akpụtakwuru efi nwaanyị akpụrụ ya na ndụ na rie ebe ụfọdụ na-asị ya na ndị meziri okechọn na fa kedu nke fa ya ebu wee na maka na onye jidere fefe abụkwana chiamanụ n'afọ na onye ọbụla riri nri na ya bụ okechọn ọ bụrụ na chiamanụ akịta na oriho nri n'ọnọ na-eche ka onye ọbụla richazie ka nyanwa wee buru nke ma na ọ chọzi iri na taị na adụghọ ka o buruzie naba apụtazie agwa ya na ife agwụgo na ya bụ ife adịrọkwa mma ka hapụ unu ka unu gee ya nwaanyị egbuole m ihe ndị a natasịrị nwaanyị egbuole m Chineke Jesus Christ why ka we get na
ndị siri ihe nke a bụ so na ndị shiri ihe. so na ndị siri ihe Aso recover nka anụ ajụrụ ihe a. Hey Chineke. Adịm na-anụ na-enwe obodo ndị ebupụrụ. e nwere ndị ebupụrụ anyị ha chekwa anyị ọsịsọ Hey. Anụ ndụ adị ebe akwụkwọ a na nsotara ihe a recover. Hey Chineke. Jesus Christ of Nazareth. Anụ a onye ọnwụ meziri ihe ka ezigbo nke o ji mezi n'ime a niile arịkọvazi. Chineke bi n'eluigwe. ndị aka rịkọbachara Nke a gwara fresh one akpara na akpa. Ụlọ ọkpọkwa polisi egbe ihe a mere. enide eme kpọwa polisi mụ na onwe m nwa investigator ọrụ m wụ ichekmen chairman of committee ọrụ m wụ iche elishọ na ndị mmadụ n'ihe deshọ m nwere onye na-akọmplen mana onwe onye kọmplen nụ anyị azawa ahụ oruzie mgbe anyị mechaziri bin the security report anyị nwetara asị na enwe ndị bụ ihe na-akwa anyị n'ozie na gate ịpụta anyị sacha anyị onye na anyị jiri kọva ihe niile ndị anyị Kọmitii ụnụ rụrụ ezigbo ọrụ ka Chukwu gọzie unu n'aha Jizọs. Thank you.